Good day, ladies and gentlemen. Good day, my good people of Imo State, Nigeria, in West Africa. Ekelele mu numunam. Nde Chineke hụrụ n'anya. The Imo State of Nigeria, east of the Niger, the home of the Igbo people, the heartland of Igbo people. I greet you today. I come to you in the name of God Almighty. The Imo State, ndị nọ n'ụlọ, ndị nọ n'ụzọ ije, ndị na-azụ ahịa, ndị na-arụ ọrụ, ndị na-atụ mgbere ahịa, ndị na-aga ije, ndị na-akwụ ụgbọala. Ọkachasị ana m ekele ụmụ anyị, ụmụ Imo State, ụmụazị Igbo, ụmụntakịrị. Taa wụ Children's Day celebration in the Federal Republic of Nigeria. Eji m ụbọchị taa na-echeta ụmụ anyị niile, ụmụ niile Igbo mụrụ, ma ndị amụrụ n'ụlọ ma ndị amụrụ n'ama. Ana m asị Chineke nna bi n'eluigwe gọzie unu niile. Onye unu na-anụ olu ya, nwanne unu nwoke, Chief TJ EHIRIM Nwanagamkpa, Igbo land. Abraham to you people, ụmụnne m ndị Imo State. Ana m asị ka anyị ji taa ncheta ụmụazị Imo State. Cheta maka ọdịmma ụmụazị all over the world. Mgbe m chetara ụmụnne m ndị Imo State, mgbe ụfọdụ ya na-aga anyị akwa. Ya na-aga anyị akwa maka na ụmụ amụrụ n'Imo State gị na-ele ha anya. Ụmụazị enweghị opportunity to grow to their highest potentials. A na-asụ ụmụ Imo State ebe ọbụla ụlọ Chineke na-anọnyere unu. Na Chunehuno ụmụ Imo State. Chunehuno. Ndị na-agụ skuul, ndị nọ ụlọ akwụkwọ dị iche iche, primary school, secondary school, ma ndị ke nọ university. Ụmụazị niile na-participate na Children's Day. Ana m asị Chineke chekwawo unu ụmụ Chineke, ụmụazị Igbo. Ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Nwa nwanne unu nwoke bụ TJ EHIRIM. Ana m ekele unu. N'ikele unu, ana m echetara unu ebe Imo State a. Imo State wu obodo nwere a lot of distinguished people in Nigeria. Ndị mere ihe dị iche iche, ndị rụpụtara ihe dị iche iche. Imo State wu obodo Sam Mbakwe, obodo Ndubisi Kalụ chịchịrị Sam Mbakwe take over. Sam Mbakwe nwanne anyị mgbe ọ na-achị Imo State, ọ na-achị ihe a na-akpọ Abia State taa. Imo State na part of Ebonyi State. Ọ mere ihe dị egwu. Ọ nwoke hụrụ obodo anyị n'anya. Echetara mgbe anyị ụmụntakịrị, mgbe anyị na-aga march past, ụmụ onye obodo a na-akpọ Ụmụele Amazanọ. Ụmụele Amazanọ nọ n'ụmụaka na Nkwere Isu local government area then, but now in Njaba local government. Anyị na-aga march past na Mgbaba Anọ. Anyị lọta, nne na nna ndị nwere TV ga-etigiri black and white TV. Anyị na-ele ihe mere na Ohuru Imo State niile, na mbụrụ Imo State niile. Anyị na-ahụ Dede Sam ebe ọ nọ naanị na-ekele n'Owerri. The march past na-aga. In those days, anyị na-eto, anyị nwere hope. Anyị nwere hope that we are telling us that the future belongs to us. Mana ụmụnne m, ka anyị na-eto, ndị nkụzi akụziri anyị na akpawa agwa ọma, na imeme ihe ọma, na imeme ihe nọ n'iwu, na irure ndị nkụzi anyị isi, na anyị na-aga akwụkwọ anyị, na anyị na-agba mbọ. Ndị gara ịmụ ọrụ, ha agbagba mbọ rure nna ha ukwu isi. Ndị ga na-aga akwụkwọ, ha rure ndị nkụzi isi na-amụ akwụkwọ ha. Hapụ ihe mmegharị anya maka na ọbịa n'iwu obodo anyị na ọwụ ka ụmụntakịrị dị ka ụnụ. Ụmụnne m, ọtụtụ mmadụ n'ime anyị mere ya, ndị Imo Steeti mere ya, metụ ya mma n'ihi na ebe niile na-ele ule na Naịjirịa ka m na-eto. Ebe ọbụla a gara arụ ụmụ okorobịa 10 ndị Imo Steeti nọrọ nga ahụ, mgbe a na-agụ n'onye mba agụ n'onye abụọ, onye Imo Steeti ga-esorịrị ya. Ọta ka anyị siri too. Mụ onwe m wụ TJ EHIRIM nwanne unu nwoke. Agụrụ m akwụkwọ na primary school dịka ụnụ. Agụrụ m akwụkwọ na State Primary School Ụmụele Amazanọ dị n'ụmụaka dị na Njaba local government. Ọ nọ n'Ọlụ zone dị n'Imo State. Imo State ahụ obodo ọma, obodo Chineke hụrụ n'anya. Mgbe m gụrụ secondary school, agụrụ m na St. Augustine's Grammar School Nkwere. St. Augustine's Grammar School Nkwere school, model school for gifted children. Mgbe onye na-akpọ Babangida na-achị obodo anyị, onye na-ahụ maka agụmakwụkwọ a na-akpọ Jubril Aminu,
on the atụmatụ na a ga-eweta ụmụazị ndị na-emebe ọfụma tinye school for gifted children were ndị eke ọzọ ndị eke ma ọrụ nka tinye na technical school. Ụmụnne m mgbe ahụ ka anyị nwere ndị nkịsị ji obi ha arụ ọrụ, ndị nkịsị na-arụ ọrụ na-arụpụrụ Chineke, ndị zọpụtachiri anyị mmadụ dịka Prọfesọ Kalu dịka Kalu, Mrs. Bridget Nwangwo, ndị were commissioners for education. Mgbe a na-eji education of the youth, education of the children were one of the most important things enwere na society. Ụmụnne m anyị nwere olileanya ndị nkịsị ahụ ji obi ọcha ha kụziela anyị. Amecheta ndị nkịsị dịka Mr. Maazị Mbama, Dean of Studies, St. Augustine Grammar School, Reverend S.O. Onoha onye Mbano, Principal, Reverend S.O. Onoha was a canon. Amecheta Reverend Akpachogo, amecheta Mr. Odumegwu of Mgbidi, Akpachogo of Idato, Mbama of Okwudi in Njaba local government, Gigi Nwachukwu of Amazano in Umaka in Njaba local government. And my cheta, Mother G teacher, Mr. Kwem, Mrs. Bridget Uzegu, Mr. Kwem of Orata. And my cheta, Ndigi teacher Nimo State, Ndashimwidi, Ndashimbano, Ndashokigwe, Ndashingabala, Ndasho Haji Ebema, Ndengishi Uguta, and my cheta Kuta BSc, and my cheta Ndengini Lady teacher, Ndegilai, and my cheta Mr. Waha, Owanyangwere, Mr. Waha, Wanyapuranga, St. Augustine Grammar School, Galula, Mr. Waha, may your soul rest in peace. And my cheta Ndengidi teacher, Ndagina BSc, Ndagina Government College, Ndagina Bishop Hand, Ndagina Bishop Handall, Ndagina Savior Somaka, Ndagina different schools. And I said, Ndagina Emmanuel College, Ndagina Over Gas, Ndagina Homa Gas, Ndagina St. Catherine's Inquiry, Ndagina Gas Technical Secondary School, Omaka, Ndagina Ogwa Gas, Ndagina different schools. Now, Ebagra quiz, Ebagra ball, Ebabini Yendu Muntrobia, Yendija Nagua, and Imo State Najishika. Nobody got him on Naka, Umunemejimahara Naguno Ta. You shouldn't nobody got him on Naka. On Naka, so me and the Gijan and then Ukochukwa in the Bishop, in the Father, Reverend Father Oscar, and one busy, Reverend Father Boni Dato is secrecy, Reverend Father Odin Awanya, Awi Demili, Reverend Father City teacher, Father Ofoka was a parish priest at Amazano. Father Val of Isunjaba, Valentine Chidamobi of Isunjaba, Reverend Father Izekwe, Augustus Izekwe, Yande Runoru Kochukubai, na Kashiru Maibai, na Hasomuso Chineke, Father Igbo, Reverend Father Siri Chichen, Ndekashiri Nula, Mandekashin Adasi Sol, Mandekashin Adasi Sol, Mandu Kochukundangelikan. And we look at Guay, Gentai, and I bought Okazo, and we Gentai Madobi, and we Gentai in the teacher and the Reverend Canos, and we Reverend Ebo, Bishop Ebo, no diocese. I think, and when the Bishop Bishop Okuro, these are people locally in Imo State, and we Bishop Jeffy Obina, no, Ejimaka no can know, and when you watch Yaga. Kujirai, oh, the Bishop I know that is the Catholic Church. I want a Bishop and the teacher, Bishop Wangwa, you and then Anglican. You and the Kujirai, why I choose a joke, Suzo Chineke, Moga Moga Bodama, Yamina Muno woman, one non walking, with EHIRIM, and Magono town. Umunum, when is in Agona, walk was in Nigeria. Walk in Imo State. Yauru no pota Imo State Gaba. Wagapuno. I tell you the story of Madeleine Albright today. Madeleine Albright was decisive in the end of the war in Kosovo because no one was an azo. Nana Zoya America. Yago Chago. Money went so in Kosovo. Money went so in Bosnia Herzegovina. Madeleine Albright happened to become the Secretary of State in the United States of America, the biggest and the most powerful country in the whole world. She held power and she was decisive in what happened in that war in that area of Yugoslavia. Man Magono town. Mumi Bondana not Nulo. Nobody chiche. Jishini cannot sing Igbo. Now when you know,
eku. Gain John Helebu Nushi, Matana Ebu Nushi. Because when you know where you are coming from, you will know where you are going. You must ask them what are the feelings of deprivations of your parents. When you know the feelings of deprivations of your parents and your grandparents, you will know where you are going. I want to hope Obodai. I want to hope Imo State. I want to hope the Igbo man. I want the hope of Nigeria. The greater Nigeria we are talking about. Okay, sure, Nakabia. Apatram Ta, Igbo Kudu. Now, so Chineke na nyuno kugishi. Chineke na bonu ume. Chineke na nyuno. Achokunu mweta. Iyoma mweta ndo makaria ka imwetra. Mweta ndo makaria ka mpam nai ha mwetra. Mweta ndo makaria ka nai ha mwetra. Mandi woke mandi wan. Okay, fele mwana so onye wani. Ya mene na gida asu asu. Na onye wani. Ya mene na gida nwo kwa die lo gida nwo kwa ga gida nwo kwa ke. Mgba ha fele. Umwanyi wo mu nai. Umwoke wo mu nai. Unu niile nwa wula jishirike. It is our dream that the best of us shall lead the rest of us. We want a new Imo State. Okacha sindano na secondary school. 15, 16, 17. Mbo na erule afọ ole na ole. Ị ga-eru need to vote. Unu eti ga aka so no ndị na-decide ihe ga-eme n'Imo State. Abịala to the youth, the main youth of Imo State. Ndị nọ secondary school, ndị nọ mahadum. Ana m ekele unu n'ụbọchị taa na Chineke na-agọzi unu. Imo youth, Chineke nyere unu endowment, one of the best human capital. And we know why. And I find here in the east of the Niger. And I find here in Imo State. And I find here in Nigeria. And my son never will know Imo State. Because technology has made it possible. Technology has made it easier that you can reach out to your friends. Negana primary school, Negana secondary school, Negana university. Gigi WhatsApp, Gigi Skype, Gigi Telegram, social media reach communication guys teacher. Unu na-eje na aga akwụkwọ, unu na-eje na-eme itu ubu unu, unu na-ejile eme ihe mmefu, gụwa na akwụkwọ. Imo State shall be a source of succor to the world. Ana m akpọkọ unu ụmụnne m. Unu so ụmụnne m, unu gbakọta ọnụ, unu kpọ ụmụnne unu so gbakọta ọnụ. Ka anyị bido na-etinye uchu ihe gbasara the politics of our community. Onye nọ secondary school bido geve ntị, gị gaa news gị na-ege, na-amata ihe na-eme n'obodo, mata ihe nwe ihe dị mma na ihe jọrọ njọ. So that gị soro na ndị ga-etinye aka mezie obodo anyị. Imo State youth, I love you all. I respect you. Most of you are very, very intelligent. I am not unaware of your challenges. You didn't know Gabiga Hormia. I'm a Magabigramia. Etrom Nula Gabigramia. Igacha school, Le Jambo. Gila Jambo, where score? We're 250. Igidag medicine, Igidag law, because I said I got off. While on you have been a yard, because I'm going to stay to Doshi. You score 150, you score 120. You have the same Mahadum, not the same country. We have to come together, plan on one and on Yaja. Imo State no nimsu. Imo State nile no na futo. Imo State nile no na nakede. Imo State nile na all the colleges of education, medical schools no Imo State. Ebeni le polytechnic nile no Imo State. Avanico College of Education. Ebumunu nobi. Ebumunu nobi. Ebumunu nobi na obiani hunu ga kama. Obiani hunu kama. Ajosrem na yono. Tige na aka uja atowolo. Uja atowolo. Uja otru na hatolo. Uja atowolo. Unegwa hula kan dojo I want to show you what I have seen where I have gone. And when many people know but don't know. I got never South Africa. I expected that I would go to America or go to another kingdom. I didn't have opportunity in South Africa. Remember South Africa money bushing mad hash up at the Mana no more but I know with Tiko Wahaka, Bakaka, Umo Groba, design no future hatchery in 50 years. We must say that much in Jonathan. Let us design the future we want to see in 50 years, the future we want to see in 40 years, the future we want to see in 30 years, the future we want to see in 60 years or 70 years, as the case may be. Many of you got on the next 70 years, many of you got into. Now, Jesus, amen. And my own, Obodo Imo State, oh, the land of the clergy and the teachers, the land of the clergies and the teachers. Ndu kochuku na ndenkishi, nde jibo modern na oro beke civil servants and moderate business people and traders. So our people who believe in merit, people who believe in meritocracy,
Our people of Imo State has been shortchanged for many years. Yeah, I mean, a lot of people are frustrated. Many of our brothers abroad, I mean, on your guy in a school, many of us, I don't know, we're just channel water Chineke Mua would EHIRIM, Nwanagamkpa Imo State, and Maguno, or would Chineke Shiriko. I gave up, but I am Nimsu, Nagana Futo, Nagana Nakede, Nagana Van, Nagana Olo, Nagana Kiwe, Nagana Ore, anywhere, Nagano Mago, Bruno Binyaga Chakwa, Yamaton. Bianzo. Walk nanya. On your talking from America, yes, America, my office, I'll be at Imo State. We want to be like Dubai. We want to be like China. We want to defeat Johannesburg. We have the best human capital. The situation about Monai, I'm on a and now suppress I. Muno woman want to know EHIRIM. I have raised my hand, God has raised me. That must come to an end. The best of us must lead the rest of us. Maka Bible that when the righteous, when the best, when the righteous is on the throne, the people will rejoice. Onye la ronulo yabari. She don't even know Imo State. I can want to get Nigeria. Yeah, never na because now in Imo State, therefore you will never be Nigeria president. Why na more want to know TJ more so watch. It has come to an end. Capital in Imo State mejebeka. More la dem here basra politics. Una puta. Tiko na can go no tiko naka oweka okrobia naika nd I ga mulianya gbo for 3 days ndo krema na ndo zo ni na be bia obodo ha gide mi ya na emele ayo wala style wala I ga emele karia achonko no potatiko na ko no is enough mu agida anwu tilu ma shi mo state na enwuno mu agida hapo wa tilu na enwuno unu ga enwuno anwu ntru na data ya I ga mecha gi interview ga achuka ha were ndo ore mmatige because oba amolai ebe ha amolai onye ja jo nwe I ga gbaka aka meshi mo state ya wure jamatu ihe ọma ndị mmadụ shi far and wide is west and north na beka ha bịa ngomere ihe ọma ụmụnne m asụ Chineke na duwono bido no taa ihe olu na emere buru nye n'obi na emunu wi mejie beka anyị mejie beka anyị ndị si Cameroon ga-etụrụ ahịa bịa nga anyị ndị si Ghana atụrụ ahịa bịa nga anyị ndị si South Africa ga-agbasi visa bịawa nga anyị ndị si Dubai ga-abịa nga anyị maka anyị nwere Chineke nyere anyị I use one year. You know, the Imo State Nishika oil. You know, Imo State Nishika anything man can conceive. Our people have been prepared in such a way that you can only compete with people like the Jewish people. You can compete with the Indians. You can compete with the Americans. You can outcompete the Chinese. You can outcompete the Arabs. Chineke nakira Igbo ka ndị Africa ndị ọzọ bịa nga kuru menta. Onye ga-awụ mụ apụtala ụmụnne m so m pụta apụtala m Chineke na-akpọlitere m apụtala m anyị ga-enwere onwe anyị mgbe ọ na-elule n'ituli aka ọchịchị ka Imo steeti na-abịa abịa kwanụ njike unu ga-anọ n'Imo steeti anụrụ mmadụ wee student eme ya kọmishọna ya na-arụ ọrụ a na-ahụ ya wute anya ahụra m ebe o mega ebe ọdụ a na-abịa ebe ka anyị ya na-akata scholarship n'ime akwụkwọ anyị mmadụ na-enye mmadụ scholarship ya eji ego akwụkwọ ya amaghị aka na ego enye na scholarship na bọsịrị ya eji enyetụ mmụọ eji eri nri n'ụlọ ka ya ọwa ọghọrọ ọdọ ego dịrị ebe ka ya akpabeji aka akpa agala m mba dị iche iche agala m obodo karịrị 30 in my life. I have taken time to study the behavior of the government of other people. As in a man of government, you know, masters and oppressors. No, but don't do. The government means service delivery. Government means innovativeness. Government means openness and transparency. Government means service to the people. Government means the servants of the people. Government means the commanders of the people, the oppressors of the people, the cheaters of the people, the looters of the people's treasury. Oh no, naga. Ngahi no nulu no negenti. Ngahi ne la na phone gina hu hem negu. Oh no ginaga. Don't underrate yourself.
asụla onye ka nwụ agbaka onye ọmamịrị ya agba ọfụfụ. Imo State Youth ebe ọwụrụ ụnụ nọ mi nọ Lagos mi nọ Abuja mi nọ Kano mi nọ Port Harcourt mi nọ Owerri mi nọ Ọlụ mi nọ Ọkigwe mi nọ Ụmụaka mi nọ Ekwe mi nọ Amandụa mi nọ Obowo mi nọ Mbaise ị nọ Ezinihite ị nọ Abọ ị nọ Ngọkpaala ị nọ Haji ị nọ Egbema ị nọ Ugwuta ị nọ Mgbidi ị nọ Awọmamma ị nọ Ọmụma ị nọ Itenansa ị nọ Awidemmili ị nọ Ngwurai ị nọ Ama Igbo ị nọ Idatọ Ọsụ Ọlụ Oru Owerri ị nọ Naze ị nọ Azara Egbelu ị nọ Emeka Ukwu ebe ọwụla ị nọ n'Imo steeti ị nọ Amerịka ị nọ Johannesburg mpaga ọbụla gị gaa abroad gị na-anọ n'ọnwa onye Imo steeti na-ekwu ihe na ọ maka ebe kwuru ka a na-ekwu gị nọ bilie gị doro ala bilie gị bilie gị kwubie okwu na ndị Imo steeti agịrị na-ata ha ahụhụ. Abịa na WAEC anyị nwee the best nwatakịrị nwee the best na WAEC ya elebe nnọọ jambụla eme ya cut off nwa ga anọgide n'ụlọ nọ 3 years mgbe ọ na-anọ mpe na-arịtayela ya gịta skuul aga interview enwe ndị ọtọ nọ na-agide ewu ya asị ya na ọwa onye Imo steeti ya gịcha digrii ya aga na-agba keke. Ndị ụfọdụ ga-abido n'isi mmadụ ji digrii na-aga agba bọyị n'ime ahịa ya gbacha bọyị nke ọ na-emechi ede n'akụkụ abịa akụkụ anya. Nothing protects the Imo child. anyị fekasị aka ụwa ha. A lot of ndị be anyị a na-akpọ na-ebu anyị ebubo ọjọọ na anyị na-eme ihe na ndị be anyị na-eme ihe ọjọọ. Ọwụ condition mere catfish bend mmadụ pụta ụwa nwere hope. Wimapụta nwere hope, nothing to do. Nwere hope ọ ga-agbaga mbọ taga gịta school, no job, no help. Ya ga-abụ ga ịchọ na sị ga-abụ nye bribe. Ị na-asị nye bribe mpịa jide ego. For how many years? Ndị enyi m niile, ndị niile wụ my mess. Wobita you get robanketi here continue. Our children must not suffer what we suffer. EHIRIM, God has talked to me. God has raised me. I will march to Douglas House. The sufferings and travails of the Igbo man must end. We will end all the nonsense in Nigeria. We will let the Nigerian child shine. Let us start from the east of the Niger. Charity, they say, begins at home. And we are not against anybody. Mana we monata. Mana no university. Ya no Igbo no matter how good he performs. Man again interview, unless on in a bribe, unless on one get any on, over na allows. Oh, one Nigerian daughter name I must take one. I gave it on Imo State. And that's on our resources. Ever take IGIRIGI concentrate on our people, the welfare of our people. I better know but I only way I said I'm operation will be mapia. You have been age map out in a day operation. Among technology, many areas. Man, no be na mapia and made goji. Walking must state out of hospital. Walking must state out of hospital or Chauleon. Sharon Ebu Moto Bugia. Monaji state of Hagia. Monojabulas Gadi. Ya wahoo. Then and the Nile Naka about Wobby, and the Nile and worship Manusoni and the Gishikashiri. And the father Nandu Kochukun and the pastors, Anglican Pentecostal and a Catholic, Nandri Lebeka Kasilai, Nandama, Lebeka, which woman Kasilai, Nile Sonus away. How was Yaka, who's in the age, George? How was in Yana German coach? Yazik and the father Nandi Gishi near Good High Wayo. Umograb and the Turtle where Obinam upon her. We brother College was a good man. He went to school, he went to IMSU, he went to Suka, he went to Futo, he graduated, he went to Neged, he went to Alpha, he graduated. He did this because any other we over. A little at December, say Buoche with master's degree. Yene Buoche. While they can name the EHIRIM mouse and then on his show, those things must change. Those children who won't money on you, my. Rure nne na nna isi ma ihe etike ha n'ọnọdụ obodo ya gaa n'ihu
Because nobody designed a system, they put all those people behind. We have come out, myself and a lot of young people at the community already, that they are going to put in everything. We are going to do everything and make sure we change the order. It doesn't matter. We will make sure that the life of the Imo child from childhood, okay, we're good childhood. We're good child, we're good youth, we're hope. When you walk with hope, you put in your best. Apatana ba ndimo no prison. I know hebe. You want to get me go but don't know I can get me hojo. I got stop here. Ebe ka erimma. Obodo na Johannesburg, South Africa. You go to South Africa obodo dia no ya sigi alawla. You just allow na be ha de mma. And me ko no nkwa. Na I give me everything. Onye n'imu no 18 years. Ya pụta ji bi ebe ọrụ. I ga agbakọ project IGIRIM. Ka anyị ndị Imo State aka in our lifetime. Ka change the fate of the Imo man in our lifetime. I met here. Ụmụnna ndị Igbo ndị ọdọ na-akọpị. Ụmụnna ndị Nigeria ndị ọdọ bido kọpịwa. Ihe ọma abịa na Nigeria nwe obodo anyị. It is our theory. It is our belief. It is our mission. We are going to do it. May God bless all of you, children of Imo State. May God bless the youth of Imo State. May God bless our elders. May God bless our traditional rulers, our clergies, our teachers. May God bless all citizens of Imo State in the mighty name of Jesus. Chief Tobechukwu Justice EHIRIM, Chief TJ EHIRIM, Amonyu Mudim, Umele, Amazano, Nanjaba local government of Imo State, Ishmael Zone of Imo State. Anom Johannesburg, Anom Nulu, Agramoro Ibona Johannesburg, Huihoma, Obodo Mandela, Obodo Mbeki, Obodo Malema, Obodo Shivambu, Obodo Sisulu, Obodo Lutuli, Huihoma Sinameji, Rebecca Yogi, Lorere. I poorly by the Ahon, Badicota, I galo. I want to know, hello, you got to watch it America, you got to watch it London, you got to watch it Australia. Yes, Hebrew, Johannesburg. Can anything good come from Nazareth? Can anything good come from Johannesburg? Something good will come. Makachineke can go anywhere. Raise a leader that will give people succor, that the people will sustainably rejoice and enjoy and praise his name. It's in Johannesburg. I will come from Johannesburg as God has directed and lead Imo State with your support. I move on. And what the force of any community is what they call the spear of the nation. We must march and the train must move. We are not going to stop until we get to Douglas House and design our state and put it the way we want it to benefit our parents, to benefit our brothers and sisters, to benefit our children, to benefit us. To the glory of God. We are on the march. And we don't be against us. Don't fight anybody. Don't be against anybody. Jesus Christ. Amen. Thank you and God bless you.